niile nọ n'ime altar na mmeso unu na nghọta unu na mgbara obodo na altar ndịgịrịkwa ọgụgụ. Anyị na-ekene di ụzọ na-arụ nnukwu. Anyị na-ekenekwa ndị nzọba niile nọ na Ken Afọsọ, Vice Chairman, Parish Council. I'm only here to say na m na-eje fada my Lord aka mana m kwurie since anyị na-ejebe na-abịa n'aka Mass maka ndị dị echi either nchi ma ọzọ na-alụ ma nke ọbụla ahụbeghị crowd dị etu a. So we must thank God and appreciate you, Tony. Onye anyị na-ekwu ya na-agwa gị na your wife na ada ebu ibu na few people ya nọ, mana ha dịzị ka nọ n'ime ụlọ ụka maka na crowd karịzịrị ebe a. So I don't know ka onye si eme ka ego si agwa ya. So I don't know, you may prove me wrong, but ọ ya mfụ ka m na-ekwu. So we thank you and we thank all the people here. Anyị kelere unu niile, kelee mmeso mụ na nghọta unu n'ebe ọ nọ iji nọrọ nso ekpere ekpere maka ihe dị mkpa. Ekpere anyị bịa ekpere nke my Lord Bishop kwuru, ọ ga-adịrị anyị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kpọlitezie our newest, well, ọ dị ka na-eme ka anyị olube. My Lord Bishop, the parish priest, and the very Reverend Father Agure for all the, I didn't know you are around. Welcome. Adịkwa ndị fada ma ndị si Bendorf, ama anụmata of Bendorf and Professor Joseph Adama, maybe they are well, and other priests around, the vicar, the choristers, the choir, and ndị agbata obi niile. Dịka fada si wee kwu, ọ gbasara mụgharị ndị mmadụ juziri ebe gị ka site ọka ọzọ nwere Mass, mana ezigbo ihe ka a na-eme. Ana m ekele unu niile. My wife, all the brothers and sisters ezipụta n'ụtụtụ 7 o'clock ebe a dị ozugbo. So ka m na-akwado ihe a, ụfọdụ asị na ịhụ night ka ehi na-abalị ide igbo ichi ọ ibe ndị obodo si ha mba na ihe ghọtara na emeje ejuchakwa ajụjụ ma eze ala ọzọ dị n'okwu ha ma ndị niile na o nwere ihe obodo a na-emekwa dị ebe ahụ, kama na o nwere responsibility mmadụ ga-eruo isonyere n'ebe ihe a na-eme ihe ọ dịka. So wee sị oke ihe mere na at the night na m ga-eji ụka wee bilie ka ha wee mara na onwe ihe dị na ya emesi na arụsị ka anyị na-aga okwu anyị nọchakwa m n'ime oge oge mba night asị ndị night nọ n'afa ha bụ night nọ n'abalị ka ha ga-eme ihe na na society. M wee sị ka m ruo n'isi wee ruo na fourth degree Cardinal Noikon Chavaria ahụọ m ihe dị na ya nso okwu ihe dị na ya ruo ebe ahụ mkpekọta ekpere na anyị ga-emefu na light can pursue darkness. So I say ka m kere n'isi onwe darkness n'ebe ahụ, light dị n'ime ya tụfugodo. Ee, so eruo m n'isi onwe ihe dị na ya nso onye nọ n'akụkụ na-akụ ihe sọrọ. So ekele m unu niile, especially the bishop. You don say this thing, invitation cancel okwe m ya na-abịa, mana unu ekwu na ha na papa my mother, my father, the brother si ba agbasịrị and nọ ụmụnna o tego nri m na-achọba ofu ụbọchị ka ọ bịa kene ụzọ ọgwụ na maka na my father nọrọ n'okpuru ikpere ọ bụrụ ya ehe. So that thinking adịghị complete na before bido ihe a sef na m ga-erute 15 years my father nwụ na one morning Mass wee si ebe bishop ya abịa na ndị nna ochie ka a je wee marakwa na echetara ya. Ehe. So ekele m onye ọbụla. Biko, ee, anyị agbasa ụka ndị fada m ga-enyetụ nwa 5 minutes ọ bụrụ foto ka ese and then nwe ihe anyị emegasị. Ndị gara ụka, ndị kwa anyị mana unu dị iche, ee, anyị tie responsibility niile n'unu. Ndị ọzọ nọ unu agbasasịla ọ dị ka my wife nwere some things ọ ga-eme unu, eh ehe, because anyị nwee sharp sharp before ndị nwe ibe na-adọkpọ m ha na-egodo late maka ọ na-abịa ahụ bịawa. Ee, daalụ. So thank you very much. I'm grateful. Thank you. Thank you very much. Ka ngọzi dịrị aha Osebụrụwa. Enyemaka anyị dị n'aha dị nwere. Ka Chukwu jikere gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Yo. Yo. trendybeats.com. Yo. Yeah, no chimney. Original root boy, Mr. Flavor, funky dance, dance. Ọgwa mụ na chi m so aga. Ọgwa mụ na chi m so aga n'elu ụwa nụ. Onyinye Chukwu nyelụ mụ ka mụ ji aga. Chioma le, ọgwa mụ na gị for life ụwa. Ewumewumewume, ogologo ndụ na-arụsikenu, ọkwa ya ka anyị na-arịọ. Mayo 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 kwuru, wisdom and understanding, ọkwa ya ka anyị na-arịọ. Ọgbajodolu onye ka mụ ga-akpọnụ, akwalili ka mụ na-ebe n'ebe. Ije ụwa mụ, ọkwa mụ na chi mụ so aga. Ije awele, ọkwa ya ka anyị na-arịọ. Anyị chebe echebe, anyị naba anaba. Anyị chebe echebe, anyị naba anaba. Ofu obi ka anyị ji eje Anyị chebe echebe, anyị naba anaba. N'elu n'elu ụwa si adị elu, ịmara ihe chi ga-abụnụ. Amalizirele, ehihie n'olu edozila. Ịmaba ka anyị na-akụ egwu, ụmụ obili Igbo na Flavor. Ijere ma mama, ịnanụ ga-egwu n'ara, ehihie ga-eyelie, ehihie ga-eyelie, ehihie ga-eyelie. Amala welele ka anyị ga-eje, elie ga-eyelie. Elele, Munachimu, yeyeye, elelele, ọbẹ̀ bí ẹ̀dùn mi jẹ yọ̀nà. Nsị na anyị debe ejebe ihe, anyị naba anaba, awa na ndị aka anyị ga-eje, ịma na mụ na achịzi eje ihe. Ibe onye na-alụ ga anya dị elu, ọsịkwa ego ka anyị dị elu, ego ka anyị dị elu, ọ bụ ego ka anyị ji akụ, amalizere. Ụfọdụ na-azụ ahịa, ọ bụrụ ibe ha ji eme ibe. Ụfọdụ na-ezu ohi, ọ bụrụ ibe ha ji eme ibe. Ewuzi mmiri. Ụfọdụ ụmụ nwanyị na-agba achanwụ, ọ bụrụ ibe ha ji eme ibe. Ị na n'oge mbụ na-ekwuwe. Some guys na-atụ ọrụ, ọ bụrụ ibe ha ji eme ibe. Ụmụ nwanyị Anyị na-atụgbuzi ọrụ jei obodo ịdọnta ya ị na n'ugbo lụrụ ehihie. Everybody wants to hammer n'elu anya. Ụfọdụ n'ime ha na-agba ọsọ n'ọrụ obolite ihe kogogo, obolite ihe kogogo. Anyị debe edebe, anyị naba araba, anyị debe edebe, anyị naba araba, eze anyị debe edebe, ehicha wele. Unafugonu nife chukwu lugeme, unafugonu nife chidelu lugeme. Chukwu nyere m ije awele, ọ sị na ọ ga-adị m mmanụ uje mụ na mbata mụ ọgọrọgosi ya. Kene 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 nụ Chukwu njem ọnụ. Asị m unu kene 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 n'odogwu njem ọnụ. Mmiri a na-akọ n'ebe ọ na-adọnụ. Ndị asịrị na-asị na-asị na nkịtị isi n'ọfịs ịfụta n'ọgbọ ka ị nene ịchụọ madam, ọ bụghị na onye ga-ebinụ. One day you go tire, one day you go hala frying pan, it turn to fire, iwerutiwe okokoko. Lelele. The hosting clan chief ga-abata ebe a kịta. Ọ na dọbele ya ka a ga-egbu isi taa. Yes. Yes, and we are looking forward. And onweghị onye ọzọ a na-ekwu maka ya bụghọ a civil engineer by profession, consultant, a consultant, yeah. Emi na banyere ahụ dị okwu. Anyị nwere ike nabata another Nze-Ichi title holder, the man from Umwezan Kingdom. Ladies and gentlemen, ka anyị nabata Chief Obi Obi Okonjekwu, Okonjekwu, Ichie ebube ndị ya, ya na enyi Chimereze. Ugochi Meleze. Chimereze. Enyi Ugochi Meleze nnọọ. Ee, dịka anyị na-ekwu na mbụ, the clan chief of Nnukwu ga-agata inspection wee nene ife niile, wee dịchọ na ife niile na-adaba n'anya ya. Number one citizen na Nnukwu, ọ ga-abata maka anyị na-abatagodo one of the old Nze Ichi enwere na-adazi Nnukwu. Ichie Ichie Obi Jaju, Ichie aka ọ na-adị. Ọ na-adị. Ichie aka ọ na-adị n'ụmụ eze Chidebelu na Amaolu adazi Nnukwu, ụmụ ife age square. The man from Jos. Yes, anyị na-abịa nnọọ. Ọha pioneer member Jos. The man from ụmụ eze Chidebelu na Amaolu adazi Nnukwu, ọ batago. Ichie aka ọ na-adị, Ichie Dennis Obi Jaju, you are welcome. Yes, we can see the clan chief of Nnukwu making an inspection. He's making an inspection, going around to do the needful. He's making an inspection, going around to do the needful. Condition even then very much in order. Hey, Yes, the number one, my the number one citizen of Nnukwu clan. Yes. Dimas Mojemena. Dim Chikwadolo. Dim ọzọ na ruwe. Alo. Ogunukwu. Ogunukwu mmanwụ Nnukwu. Ogunukwu abatago. Number one citizen of biko kwụ na ọkọ wee feri aka nụ. The clan chief of Nnukwu. Feri aka. The hosting clan chief. The hosting clan chief ọbatago. Obi nwanne age square na-adazi Nnukwu. Member of the Diocese of Akure. Otu a ka ọ dị. Onye nwe mere bishop ji wee bịa Gazino twice. Yes, Alan no, no. Yes. We are happy. The number one citizen na Nnukwu abatago. We are happy. We are happy. Bako. The clan chief of Nnukwu inspecting all the arena. Hey, chairman of the event. Chairman ndị the hosting kindred chairman, ọbatago. Ifadigo. Mr. Ikenna Okoye. Member of Ifadigo Asia. Chairman of the Ife Kingdom. Ọ ndị na-eme ife taa. Eh? Chairman nnọọ. Ikenna Okoye. Yes, ladies and gentlemen, I must tell you, today being the 18th day of January 2025, we are counting down on another history. A very wonderful event will take place in Adazi Nnukwu, Kolo Village, on the Kindred, where Dr. Tony Muoneme will be initiated into the Nze Ichi prestigious title of Adazi Nnukwu. I must tell you, all is now set. You can see the clan chief of Nnukwu just dashing. He just dashing. And the members of the Muoneme family and the Odibe Kingdom, they are very much around here to God be the glory. I have to thank all of you, those of you that come down from different parts of the country, in order for you to join this family in this colorful celebration. I want to say a warm welcome, warm welcome, warm welcome. You are welcome. Let me appreciate the Prince Emeka Jude Nwoko, Obanso, the man behind the success. I will work alongside with him. Eh? And I tell you on no. Ihe akwa the problem. Yes, as we continue, we have a special guest that just come in now. We have a special guest, Professor Owu from UNN Nsukka. If you note down, note down, note down. Professor Owu from UNN, you are welcome. The good people of Ndugu have to tell you welcome. You are welcome. Dịka m na-ekwu na mbụ, ife dị na Adugbo State now, onye nke Igbo ga-egbu ichi na Ngolo Village since over 80 years ago. Onye nke Igbo ọrụ today. Onye nke Igbo gburu ichi last year, August. Onye nke Igbo tata. Over 80 years ago. Unu n'anya na ahụ na ọbụrụ mere history ka a na-eme. Eh? Onye nke Igbo gburu ichi gburu from Ihu Amala Kingdom. Nke Igbo tata gburu from Odibe Kingdom. And we are following it up. To God be the glory. Anyị kere Chineke. Anyị kere bụ ndị ụmụnna. Ekele go everybody ndị Odibe niile. Kele the principal emeritus, Washington Secondary School, Onitsha. Chairman, Library Committee, ADDU, Maazị Peter Okafor Ifika, Ijok. Anyị na-asị anọ. All one of the stakeholders na Odibe. Anyị na-asị anọ. So ladies and gentlemen, let me appreciate those of people that will want to work around the clock to ensure we succeed today. Please, Emeka Jude Nwoko is around. Omamonso. East Point Magazine. You can see them parading around. Yes, they. East Point Magazine with a digital hand. We have to tell them a warm welcome. Then, Ofobi H Square. The hosting H Square. What about members of the defense? Yes, Ofobi H Square General. They will come in here today. Oh, over the Uichi. Then the ABG Adazi Nnukwu, ABG Amolu, ABG Amata, ABG Nnukwu. Yes. They are very much around here. Anyị na-atụba nnọọ. Kedu maka the finger and the hand behind the beautification of this arena? Yes, sir. Ozekeron, who is that person? Okay, Mrs. Igenyoko. Yeah. Thank you for making this arena to look so beautiful. Yes. Mrs. Igenyoko, we thank you, we appreciate you. Yes. Kenekwene Ichele, because Ichele have been working tirelessly. Yes. Before na Igwe declare. How you going to be? How you going to be the elder brother? Ichele, I get the every of you na ina figure out. Ichele, thank you. Then Kene Mrs. Miriam. Morning, eh? Yes. Onye na-anụ onye Mr. Ikenna Okoye, Chairman Ụmụọdịbe Kindred, Adazi Nnukwu. Ihe anyị na-eme kịta ihe a, ọ ife ọṅụ, otego ihe anụma na Kindred wee bụrụ ihe ọṅụ nyere anyị. Ọ nwanne anyị bụ onye nke ịbụọ na-eme na village anyị, ọ dịrị izi, ọ dịrị izi. Wee na-asị onye ọ na-abịara ebe a, ụkwụ o ji wee bịa ya ka ọ na-eji na ya amakarị ya, ụkwụ ya na-akpụ ya. Ihe anyị na-eme tata, ọ ga-aga nke ọma n'aha Jizọs. Ana m ekene unu. Oh yes, thank you. Biko kụọrọ hosting chairman aka, kụọrọ ya aka. Exposure matters. You understand me? Leadership bụ kịta na young people. Eh? Ndị bịa were aka. Ịma ndị ibe dịka abụgo n'ọchịchị. Ọ dị obi nwanne, ofu obi, igwebike, ife adịgo, udobike ọra. Ọ dị leadership dị n'aka kịta. So I thank you. Nọ n'ibe mara ife with a young man, ebe vibrant young man na-eme ọfụma. Anyị kere ike na ọ nabatago ndị mmadụ niile wee na-asị onye ọbụla nnọọ. And it is expected na the okwu eji wee na-anaghị amakarị ka iji wee bịa bịa as he rightly said. Dịka ndị agbụrụ na mbụ. The second in command na Nnukwu, Chief Sachike Belonwu. Tim. Odela. Tim. Nnọọ. Ụmụ nwaanyị ndị ofu obi ejibere nnọọ. Anyị ga-abata agbata obi onye bụ nwanne ya, Maazị Francis Dangrace Abụecheta Nsọbụike, Nsọbụike n'ugbo ise ruru. Anyị na-apịa nnọọ. Pius Mmadụ Ife. The chairman, PP Models Nigeria Limited. Ichie Amanebe nwanne. And this time, ka anyị nabata Chief Doctor Chris Mbano. Ichie Ọba na ego. Ichie Ebube Igbo. Ichie Ikemba. And also the chairman, Akuluno Event Center. Yes. Ichie Emeka Nwagwu. Nwagwu. Ichie Nzedu. Ichie Ochi na nwata. Ichie Ochi na nwata, anyị na-asị gị nnọọ. You're welcome. Yes. Anyị na-ekenekwa Ichie Dr. Chris Mbano, the man from Eziafọ Village na Nnukwu clan na Adazi Nnukwu, the man from Umueze Kingdom. Ichie Ọba na nwere ego. Ichie Omenyere. Ichie Ikemba. Ichie Ebube Igbo. Ah! Dịkwa Ichie Oge asa ihe na-asị gị nnọọ. You're welcome. Ichie Akụ nwata. Ichie Akụ nwata, nnọọ. Ichie Nze Afọ Anya n'ama ọjị London. Yes, so you are welcome. Oh, no, the yes, so. Eh, papa mi nọ náà. Professor Obu. Ọjọ́ easy o, an educationist. Yes, Professor Obu from UNN. I put a classmate, Dr. Tony Moore, and at Bubendorf Memorial Grammar School, Adazi Nnukwu. You're welcome, sir. Hey! Iṣẹ́ akẹ́kọ̀ọ́ wa. Gochi Maleze. Yes, the man from Umuruka, Odu Uno, na Amata Adazi Nnukwu. Eze Arụdobe Ezigbo from Umuchime. Anyị na-asị anọ. You are welcome. Hey! Chief Sir GN Aneto is the immediate past chairman, Ifunanya Age Grade Worldwide. We appreciate him in a very special way. Chief Sir GN Aneto. I na-ekele n'ụzọ pụrụ iche. A member board Adazi Nnukwu Microfinance Bank Limited. Anyị na-afịa nnọọ. Ndị Nze Ichi na Nze Ọbara na-abata n'ike. Ichie Paul Agabo. Professor Waga. Ichie Akụrụ na Nwa. Ichie Akụrụ na Nwa, nnọọ. The Waga. Waga na-asị gị nnọọ. Yes, maybe ị na-aga ga-ahụ ndị be Afọ Echeta family, the family of late Daniel Afọ Echeta and late George Afọ Echeta family. Ọfara bịa kịta ga-abịa kene Dr. Tony Mmụọ na-eme. Kedu ebe dọkịta nọ? Dọkịta, bịa na ndị na-eche gị. Ha ka anyị were were oche. Kpọọ dọkịta, kpọọ dọkịta, let him come and attend to these people. Dọkịta, bịa na ndị na-eche gị ebe a, anyị nwere ndị ọbịa. Dọkịta, bịa, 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 bịa. Dọkịta, bịa n'ebe a. Dọkịta, bịa ebe a. Dọkịta, bịa ebe a, bịa ebe a. Very good. Eh? Ọ nnukwute nnukwute miracle na-eme. Nsọbụ ike na-ekwu ka ndị mmadụ na-anụ ihe ị na-ekwu. Ọkwa nọ agbata obi anyị anyị, ndị ichi na ndị ọzọ si na ha ga-ebulite ya na nnukwu ọkwa nke bụ ichie, and very soon ọ ga eme. So I think agbata obi ka anyị from childhood ka anyị si wee tolite wee ruo taa, na-ekele Chineke otu o si dobe anyị niile ndụ na ọdụ ha ofele. Ee, anyị wee sị ka anyị bịa soro ṅụrịa, soro kpụkpalịa, wee na-ayọ Chineke, wee na-ayọ Chineke ka m izeka anya nka. Ee, ụmụazị ezinye anụ mata uru ọ bara bụ such titles, custom and tradition of Adazi Nnukwu. Ọ machasịara ịmakwa after Ọnịcha, ọ Adazi Nnukwu the second n'ihe gbasara nze na ọzọ bụ ibe niile. Ọ bụrụ nke asị, I'm telling you the truth. So anyị wee na-ekele Chineke n'isi gị n'ụbọchị taa. Ife a anyị ji na ogbologbo ibe a anyị sị ka ọ ndị ya na family and the George Afọ family. Ekene m unu, agbata obi. Ee, o gosiri iwe ezigbo agbata obi. Unu nwa onye isi na-abịa afụma na alasị m nọdụ n'oche, nọdụ n'oche. Unu ọbụla unu ụzọ mere ụzọ. Ee, obi dị m aṅụrị ka unu si bịa. Unu bịasịkwuru ike. Ee, unu ga-eje na di ya bi eri unu ife, mana tupu na anawa ama na onwe ihe onye be m nwere anyị etinye na ya mbere nye unu. Aha, daalụ. Thank you very much. The Afocheta family, Numwe Isi Elulu. Uh-huh. Okay, Professor Ogu. 70s. Eh, Prof. Ee, biko, Franco Afunze bi okwu. Yes, anyị na-abata. The number one citizen of Amolu The clan. clan chief of Amolu. Chief Sir Pius Obiakonwa. Eze ana Udoka mma. Eze ana Agunechibe. Eze ana Eze Chiakwele. Eze ana Ọzọ Chikwado. Eze ana Ọzọ Chikwado nọ. Nọ. Ya. Ndị nnukwu clan na-abata gị taa. Gwa ya nnukwu clan na-abata n'ikem n'ikem. Ụmụ ọkachi egwu ebe anya. The clan chief of nnukwu clan. You're welcome. And other stakeholders of nnukwu clan. Leba the clan chief of Nnukwu and the vice chairman Nnukwu. And other stakeholders And the governor Nnukwu. Obedike. Ọbara abata. Adarachukwu. Ebube Igbo. Obe. Hey! Akụre Chukwu n'ilo. Engineer. Clan chief Amolu abatago. Ọ ndị nnukwu na-abata. Clan chief Amolu abatago. Eze ana Udoka mma. Eze ana Eze Chiakwele. Eze ana Agunechibe. Ya kede eze ana, ya kede. Senator Ben